Otu Nigerian Bar Association NBA akatọọla mkpọlite n'ọkwa nke Abdulrasheed Maina, onye bụbu onye isi oche nke ụlọọrụ Pension Reform Task Force atụrụ mkpọrọ amara ikpe ime mpụ dịka Grand Patron. NBA alaka nke Garki kọwaa nya bụ nzọpụ ije ọkpa dịka ihe ihere nye ngalaba ọrụ iwu ma bụrụkwa mkparị nye ọgụ a na-anụ megide mpụ nrụrụ aka. NBA mere ka amata maka nyabụ ife n'ime akwụkwọ ozi nke onye isi ya Afamosi Igwe San wepụtara taa. Ka anyị cheta na Maina ka ụlọ ikpe Federal High Court Abuja mara ikpe n'afọ 2021 maka izu ego ndị ọrụ lagoro ezumike nka ijeri naira 2 tụọ ya mkpọrọ afọ 8. N'ọnwa Mee afọ 2023, ụlọ ikpe mkpekwata Court of Appeal kwadoro mkpọrọ afọ 8 atụrụ ya.